ụmụnne m ndị Igbo jọrọnụ m ndị Igbo niile nọ na Lagos kedu ebe this our brother nọ. I'm coming. Jọrọnụ mfa this our brother na ebe a. Jọrọnụ m ndị Igbo niile nọ na Lagos. Jọrọnụ m ndị Igbo niile nọ na Lagos kedu ebe this our brother nọ. Nwoke a ifụlụ binyere ọtọ to protect the Igbos in Lagos, mana ha kpụrụ nwoke a tinye n'ụlọ mkpọrọ mgbe ọ na-eme presidential election. Mana since ahụ till today nwoke a apụtabela, and ndị Igbo niile nọ na Lagos feel I don't care. Ndị Igbo niile nọ na Lagos, all the Igbos in Lagos kedu ebe nwanne unu nwoke nọ. So ihe unu ndị Igbo na-eme bụ ọ na-emekpa n'ala ụna na-ebe akwa ka anyị nyere unu aka. Onwe ozo onye bi ntenu ka ọ protect unu, onye anọzi na nsogbu, onye ọ na-pretend ya hapụ onye nke onye a na-atafu sọnsọ ya. I'm using this opportunity to tell the Lagos State Governor to release our brother. This man is innocent man. He is innocent man.